otu Chukwu siri ke ụmụ, otu Chukwu siri ke ụmụ, o siri ke ndị Igbo. Onye ike na amamihe pụrụ iche, ha wee bụrụ ndị mara mma na-akpatakwa ego. Onye anyị na-ene ugbu a wụ nwunye be Sam Mbakwe. Biko mma, ị ga-akọwatala anyị onwe gị. Ndewo. Ndewo. Mana anwụchi. Ndewo ise. Ya dịrị unu mma. Ise. Ọ dị ihe ọzọ m ga-akọwa awụ nwunye Desa Mbakwe. Unu ekwuoli ekwu awụ nwunye Desa Mbakwe. And anọ m ya mgbe anọ n'ọrụ ndị a. Yes. Desa Mbakwe a na-ekwu okwu ya. Nwa nwoke arụtụchara ya aka. Wụ ezigbote nwa Chineke. Because onye chere ije ọma, o jiri Chineke hiwishi. And ọhịa ihe niile chi. Nwunye ya nọ sokwala. Eso m gaa campaign. Sure, agara m campaign ma the first one and the second one. Adịghị n'aka agazuru the whole of 21 states of Imo State. I mean, local governments of Imo State that time. So ama m ihe emere. But mana oge na-agala enwekwara ike chefu ụfọdụ. But today, my husband bụ nwoke hụrụ ibi ya n'anya, hụrụ mmadụ n'anya, hụrụ steeti ya n'anya. And n'ihi ịhụnanya ahụ ka o jiri gbalịa ọsọ ozugbo. N'ihi na mgbe ọ batara n'ọkwa, ọ bụ after the war, ebe niile adịla shattered. Adịghị ihe dịkwa n'ọda. So, and ọ nọzi in a hurry ka e wee wegide aha ndị Igbo. Ọ wụ not only Imo State, ndị Igbo. Because a bịara bịa mee ka enudara ndị Igbo enudara. So, ha chọziwo ka ihe gaa nke ọma, ka ndị Igbo bilikwe dịka ha wụ ndị mara ihe, ndị hụrụ onwe ha n'anya. So wee bido ọ bịara n'ọkwa. Anyway, mụ nwoke kwuole ihe mere before ma abandoned property ma ihe ndị ọzọ. But ma ọ bịara n'ọkwa, ọ nọ in a hurry. The first thing mere ya o jikwere dị otu ahụ. Ma ọ na-ahọ commissioners, ọ pịara aka ahọ ndị commissioner ndị ya na ha ga-eso n'ọrụ. Ụmụ Chineke ndị agwa ha okwu ha ekwe. So the commissioners were all out na-emekwa, you know, and the mob ọ bịara ya sị, anyị nọ in a hurry ka anyị mewe ọsịsọ ka e wee mee ka ala Imo dị mma. So ebumnobi ya na obi anyị wụ ka ihe gaa nke ọma n'ala Imo State, ka ọ dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. And because of that, atụmatụ niile dị iche iche ga-eme ka ihe ahụ gaa mma ka e wechiri. Number one, ekwuola okwu ihe ndị o mere. Nke ọtụtụ n'ime ihe ndị o mere ụzọ ọrụrụ. Till today, some of them they're solid. Ega Aba, ga Owerri, ga ebe niile, ụzọ niile anọ they're solid. So n'ihi na ọ chọrọ ka ihe dịrị ndị ama. Ebe ime obodo ebe a na-eshi enweta nri, ụzọ na-adịghị, ọ banyechara n'ime ebe ahụ. And arụrụ so many roads ime ka nri a na-emepụta ka o wee bara ndị mmadụ. Then, not only that, ọ bịara n'ihi na ọ chọrọ ka ọ dịrị ndị Imo mma, bido iweta mmiri. O wetara mmiri, and the mmiri gara around each place. Aba nwere depo ya, Ọkaigwe, Ọlụ, ka o wee zuo. Otu aka ahụ ihe gbasara ọkụ, amara akụ, and so on and so forth. Ọkụ, o wetakwara ọkụ. O wetara so many industries to the 21 local governments. Adịghị ndị ahafụ. Every local government wetara one in. And because of that, olee ihe o bu n'obi ka o wee dịrị ụmụ anyị ma ndị na-enweghị ọrụ ka ha wee nweta ọrụ. Nke ka nke ọ dị ha selfish. Ma ọ kpọrọ commissioners, ọ gbasara aka onye ọbụla ga-jee rụọ ọrụ dị mma. Ihe mere na awụrụ one day mụnwa na onwe m na second phase ma mere second election. M sokwara dịka mbụ gaa campaign ya kwado maka airport.
wee kpọkọta ndị obodo kpọkọta mmadụ niile ka onye ọbụla dị aka and n'ihi otu o ji buru mmadụ niile ihe ọbụla o buziri a na-eme ya ka ọ na-aga nke ọma so ọ ihe ndị a niile ka emere n'eziokwu ihe na-enye ume isi ka ihe ndị a na-aga nọmba 1 ọhụrụ ndị ọ na-achị n'anya ka ahụ nọmba 1 because ma ịhụ mmadụ n'anya gaghị achọrọ ya ọdịmma. So not only that, ọ tara ahụhụ ọ gabigara ihe ma ọ na-etolite so abịa gụwa ebe skuul different schools ọ gara ya abịa kọrọ otu o jiri nya igwe shinga aga Ọnịsha otu o si gaa Isoko ebe o mere elementary teachers training, you know. So onye nkuzi n'ihi ahụhụ niile ihe niile ọ gabigara so ya sị ndị m agaghị taa ahụhụ na aga m eme ka obodo anyị dị mma so ọ ihe ndị a niile kpaliri ya ka o wee dịrị nwoke mma dịrị nwaanyị mma ọ ihe adịghị ihe ọzọ dị na ije ozi awụ mmadụ ịkwụwa aka ya ọtọ mmadụ ịhụ mmadụ ịbịa n'anya ịhụ ndị ya and n'ihi ịhụnanya ha hụrụ ya ndị Imo ndị Igbo niile ejikwa otu ha dịka onye kọmishọna nke ya na Desa Mbakwe rụkọrọ n'ọnụ adịghị anyị pụọ anyị ajụtụkwa ya esi otu ya na nna ya ukwu siri n'ọnụ anyị si Madike ndị Igbo ana m akpọ unu n'oge mgbede so onye ọbụla ekwela ka aha nna ya fuo aha ọnụ n'aka agaghịkwa n'efu n'ihi na ọ rụchiri ọrụ ike and ama m na onye ọbụla wefụtara obi ya rụọ ọrụ nke ọma aha ya agaghị efu so ekpere ngwụ ka ndị niile nọ n'ọchịchị bụ onye ọbụla wepụta obi ya mara na ọ dị mma ịkwụwa aka ọtọ na-eme ihe ị na-eme ya Chineke ga-agọzirịrị onye ahụ and adị m sure ka ọ gọzie ndị niile ndị nọ ugbu a nye ha amamihe nye ha ike nye ha ntụziaka otu ha ga-echichi ya ka o wee dịrị anyị niile mma dịrị ndị Igbo mma ọ ihe na-arịọ na mgbede a so ebe ọbụla onye ọbụla nọ ya kwụwa aka ya ọtọ and kwụwa aka gị ọtọ ọ ga-adịrị gị mma n'aha Jizọs amen. Ọ dị mma Igbo dị mma ebe a ka anyị ga-adọbiri ya n'ụbọchị nke taa n'ihe omume afọ Igbo efuna dịka anyị bịa pịọtụrụ obi nke aka chiburu the old Imo okwu ọha obo anyị na nwunye ya Lady Victoria Ahụikpege Mbakwe ekwuokwala nụ ya kọtụrụ anyị olelele maka di ya mbụ Desa Mbakwe kpọghala m itinye gị Desa Mbakwe anya mgbe anyị na-ekwu ọdụ m ebe a ka anyị ga-adọbiri ya nakwa eche anyị n'ihe omume anyị ndị ọzọ na-abịara gị naanị na afọ Igbo efuna ekwela ka afọ gị fuo afa nke m agaghị efu afa mbụ ụma afa nwada m na ya nọ aha m bụ Adaeze Ezigbo ndewonụ Igbo kwenu Igbo ekweburu m gịrị na nkwa na mgbe mbụ na aga m akpọta otu onye maara nke ekwe na-akọ na anyị ga-akpọtụrụ ndị nna anyị ha bụ ndị mere ka Igbo dị mma ndị kwalitere omenala Igbo anyị aha Igbo ndị jiri ọnọdụ nke ọchịchị ha nọ na ya ji meta ndị Igbo mma ka m kwere na nkwa ka m mekwara nọ akpọtụrụ mụ n'okporo ụnụ gawa n'obi Desa Mbakwe aka chiburu old Imo mgbe anyị ruru anyị kpọtụrụ nwa ya na nwunye ya ha kara anyị otu ihe siri gaa nwunye ya mekwara ka anyị mata na ọ bụ n'ihi ụjọ nakwa egwu nakwa ezigbo ọzụzụ ịtụ egwu nakwa ịhụnanya Desa Mbakwe hụrụ ndị ọ na-achị n'anya mere o ji lụọ ọma niile ọ lụrụ ọ kara ya n'eze wara awa na n'ihi na Desa m achọghị ka a kpọọ ya aha ọjọọ gasị na o riri ego obodo kọwasị na akwụkwọ ọrụ n'ọlụ onwe ya ụlọ nka ọrụ onwe ya ụlọ oriri na nka mere o ji kwụwa aka ọtọ sị mba kamakwa m ga-agaji enyo anyị zọrọ azọrọ ka ya dịwa n'ihi nke a anyị na-agwa ndị niile bụ ndị iwu ndị nọ n'ọchịchị ka ha hụ kpọmkwem na ha kwụwara aka ọtọ dịka Desa Mbakwe ma na-ejikwa ohere ahụ na-arịọ onye ukwu na onye nta ekwela ka afọ Igbo fuo aha Igbo agaghị efu nke onye mara a ga-eme jee hụ na aha Igbo efughị biko gbaịtụrụ anyị n'izu adịghị ama ama ịhụla na otu ụbọchị dị ụbọchị arịzi mma ụbọchị awụrụla echi anụ ọzọ ọ ga-akakwa mma nke ị na-eme nakwa akwadokwe m ga-akwado
adị ama nke nwaanyị gwara nwunye di ya esebe onwe ka o si meji ọwụrụkwa na ịdịkwa njikere asị ịgbawa asịkwa n'ụzọ eze ya mere nke onwere hụrụ ị ga-eme maọbụ nke iche dịka ndị Igbo anyị ga-eme iji chere onwe anyị iji kwalite onwe anyị iji hụ na aha Igbo agaghị efu gbaịtụrụ anyị n'izu zitere anyị ozi site n'anya ụdọ nzirịta ozi anyị dịgasị iche iche sitere na ụdọ nzirịta ozi nke Facebook anyị nke Instagram anyị dịka ọ na-egosi n'onyonyo gị nakwa nke Twitter anyị ị pụrụ ike tinyetụ ọnụ n'okwu anyị ji taa site n'ikwupụta okwu na ngalaba a na-edekọta okwu n'okpuru ihe omume a nyekwa aka hụ na etosara ya bụ ozi a ka ọ gazuo mba ụwa niile ndewonu bara Igbo anyị uru Onye Chukwu chọrọ n'aka anyị bụkwa